nekwa na ife mmesi ka achịcha ede aga m esiri unu otu ndị Anambra si sie nekwa ya. Ha ga-ebu ụzọ kụwasịa ya akụwasị ọkwa ifu ka m si akụwasị ya ada akwọli ya akwọli kwefu ka ọ dị ada eme nkwọli bụ na ọ da agbakwa nnukwu okpokpo tinye nnu wee saba ya ka ị ga-asapụsị ya uzu na ntanye ụmụroko juru ya ịmago na ife agbakwala agbakpọ debe ịghọtago nke a kịta ọ dị ka asalụm ya up to 5 times otu nsi wee sị ya sapụsị ya ụmụ ntanye ụmụroko iwee kebezie. Ịmago na ndị Anambra ada ewekwa na achịcha like regular food mba ada ewe like regular food na achịcha bụ nri a na-eri n'oge ụganị oge afọ nri ada adị eji akọnyesi ife naanị oge eji akọnye ji konye akpụ konye ife niile oge ife nri ji adị naanị oge a na-akọnyesi nri oge afọ eje weta achịcha ịgbakpọrọ debe susia ya iwere akwụkwọ nri gwọkọ nri ụmụaka erijuo afọ otu a ka ndị Anambra si wee wee achịcha ghọtago ọkwa ifugo kịta ekebego m ya eji m akwụkwọ unere ekie akwụkwọ unere wee buru m ụzọ ṅanwụọ ya aṅanwụ n'ọkụ ka o wee mee nwa amị wee kebezie ka nke ọlụ n'ụlọ ife melụ. I have this family na Achị in Enugu State. So one of the days I paid them a visit. Nọ m ụmụaka na-asị nnefa na fachọrọ iri achịcha na achịcha na-agụfa na fachọrọ iri achịcha nnefa sịfa unu ọ na-eri achịcha enwero fịọfịọ enwero mkpụrụ akịdị ọ ga-eji wee siri unu kịta nsị a mana ị nwere achịcha ọsị m nsị a ị nwere ụkpaka ọsị m every other thing nsị a biko nyefe ego ka faje goteelụ m akwụkwọ nri faje goteelụ m ụgụ na nchụanwụ otu akafa si wee je gote ụgụ na nchụanwụ ndaba usekwu m ozugbo mewo n'otu ịghọtago ị na Anambra wee na-echa ya ozugbo bupụta ụmụaka na-eri na-alachasị aka ịghọtago nsị ahụ malụzikwa ebe a chebe mgbe ị ga-eji wee nwee fịọfịọ na mkpụrụ akịdị tupu isiela ụmụaka achịcha na-agọfa ịghọtago nke isi apụta ọsị mọmịa want more achịcha anyị eghegokwa ka anyị kwadozie ife eji esie. One thing with achịcha bụkwa na ọ na-eri mmanụ ada emelụ mmanụ ebere na achịcha ọ na-erikwa mmanụ ile anya kịta efu na agbanyelụ m mmanụ akịta esika ozugbo ịgbanyelụ mmanụ mere anụ ka ọ na-achakụlụ ọkụ ibe yabasị gị wunye ụkpaka tinye ose ndụ ife sọsọ ngwa nri nọ na ya kịta bụ yabasị ụkpaka ose ndụ nnu na ịsha ọ gwụchakwa ada etinye nke ogiri bekee sam ịkpagharị ozugbo iwunye achịcha gị goro eghe iwunye tọmụkọta wunye akwụkwọ nri were akwụkwọ nri wee gbarịa ụmụnwa mkpi mechaa ya otu a ịma the best way to eat this achịcha isicha ya otu a pupụta iwee jee n'ubi wee katasị ụmụ ọdịse kịrịkịrị ose nụnwa na-achara acha ikuru ofu ngazi achịcha tinye n'ọnụ ịtabiri ose ọ na-enye ife achalụ ebugo m ụzọ tinye nchụanwụ ịma na nchụanwụ abụrọkwanụ sọsọ akwụkwọ nri ka ọ bụ na nchụanwụ is also a spice ibulu ụzọ itinye kpagharịa wee rilizie na arụm ya awụnyegokwa m ụgwọ ọmaka kwado dekwenụ ka ọ dị n'anya afọ ịfụrụ ọnọdụ agụ gị kịta otu ọ dị kịta ikuru ofu ngazi ịtabiri kịrịkịrị ose na-achara acha wee nye n'ife achọrọ ka anyị tachie na